Ndewonu, anyị abịakwa ọzọ taa ịkpọpụta otu ilu Igbo. Tata, ilu anyị ga-atụ bụ ilu m mara na ị chọrọ ịnụ, maka na ama m ụdịrị ihe na-adị gị mma, ama m nnọọ ihe na-adị unu mma, ihe na-atọ unu ụtọ mgbe ọbụla unu nụrụ ya, maka na ụda abịa dị mma na ntị bụ nwanne. Tata, ilu anyị bụ: nwaanyị dị ime mara amụnyere ya nri afọ ji wee ju ya. Ama m na nke a dị gị mma. Nke a ka a na-asị ihe dịka na afọ mara onye nyere ya nri. Ọkwa otu ihe ahụ na-abụ, ọ bụrụ na a na-ekwu okwu, ihe na-eme, asị na onye a na-ekwu maka ya mara onwe ya. Okwu ahụ ka a na-atinye na nwaanyị dị ime mara amụnyere ya nri afọ ji wee ju ya. Onye mere ihe mara onye mere ya. Ya bụ na ọtụtụ mgbe, ọ bụrụ na a na-ekwu okwu, o kwesịghị ikwu ọtụtụ okwu, n'ihi na nwaanyị dị ime mara amụnyere ya nri afọ ji wee ju ya. Mgbe ọbụla ị na-ajụ mmadụ ajụjụ, ọ bụrụ na o nwere ka o si mee ka ọ na ọ chọghị ịgwa gị, ọ bụghị ihe niile ka a na-etiri mkpu, ọ bụrụ ihe niile ka a na-ekwu ọtụtụ okwu. Oge ụfọdụ, ọ na-aka mma ịtụ ilu dị aṅaa, ọ daa gbowem, okwu emechie, maka na mgbe a na-ekwu okwu n'etiti ndị ọgbọ, ma ụmụnna, ma ụmụ ikoro, ma ụmụ agbọghọ, ma ụmụada, o nwere ụdịrị ilu ị ga-atụ, amara na ị miri emi, okwu emechie. Nya ịtụ onye bụ ilu, okwu emechie. Ụdịrị ilu ahụ bụ ụdịrị nke a m tụrụ kịta: nwaanyị dị ime mara amụnyere ya nri afọ ji wee ju ya. Ekele m unu. Aha m bụ Amarachi Atama, nwa dị ọra mma. Ndewonu.